steeti a bụ Anambra bụ ndị nke nere ọtụtụ ndị nke na-ewulite akụnụba ọbịa tinyekwara otu dịgasị iche iche yanakwazi ụlọ ọba ego na ndị ọkachamara na azụmahịa ma bụrụkwazị na ya bụ ọgbakọ nke mmemme bụ nke akpọrọ Anambra Investment Summit nke mbụ na mbụ ya bụ nke achịkọbara na Anambra International Convention Center nke dị n'Awka. Onye nta akụkọ anyị bụ Valentine Mbadogha ga-ewetara gị ya bụ akụkọ n'uso. Mgbe ọ na-anabata ndị ọbịa na ya bụ mmemme ka Gọvanọ Soludo mere ka amata na ya bụ mmemme bụ nke sonyere n'atụmatụ ya wepụtara iji wugharị obodo Anambra ka ọ bụrụ ebe kacha mma. O mere ka amata na atụmatụ abụrụgo nke kpụ ọkụ n'ọnụ ịlụpụta ebe ahụ nwa bekee kpọrọ industrial cities na parks nke ga-enwe ọkụ gbanyụ ma tiekwara na ewepụtaghị ala na ihe ndị ọzọ kwesịrị ekwesị inye ndị chọrọ ịnọ na steeti a wee na-achụ ego ma kwuo na gọọmenti ya ga-ekpuchi akụnụba onye ọbụla nwebatara na steeti a. O kwuru na Anambra adịgo njikere ịnabata ndị Ojiego achụ ego ndị nke gbara ọkpụrụkpụ dịka gọọmenti ya na-etinye ihe niile n'ikem iji kwado ha. N'okwu ya ka onye President African Export and Import Bank bụ Ọkammụta Benedict Ọramma, onye ọ bụ onye Director na ụlọ ọba ego ahụ bụ Oriakụ Kanayo Ụwanị nọchiri anya ya, kwupụtara njikere ya bụ ụlọ ọba ego dị ịlụkọ ọlụ ya na gọọmenti Anambra steeti ka e nwee mmepe steeti a ma mee ka ọlụ dịwanye gbanyụ ya na ịkwado ndị Ojiego achụ ego. O mere ka mata na ya bụ ụlọ ọba ego na gọọmenti Anambra ga-alụkọ ọlụ ịhụ na emeziri ka ndị ji ego achụ ego na steeti a bụrụ ndị na-elekwa ihe ha nwere, ihe ha mepụtara na mba ofesi, ma too Gọvanọ Soludo maka atụmatụ bụ ịgba nakwa ọlụ dị iche iche ọ lụgoro kamgbe ọ batara n'ọkwa ọchịchị. Onye Chinese ambassador nyegara Nigeria Maazị Louis Chanchon n'ozi ekele ya kwuru na ọ dị mkpa ka ndị ụlọ ọrụ ndị na-emepụta ngwaahịa ndị steeti na obodo dị iche iche na-emekọ ihe maka ihe ịga were dịka Maazị Chusi mee ka mata ịkparịta ụka ka e ga-esi na-akwalite akụnụba mmekọrịta mmadụ na ibe ya maka iwulite ọnọdụ obibi ndụ nakwa igwe ọgbara ọhụrụ ICT, ịlụpụta ụlọ ọrụ ebe a na-emebe akụ nakwa ime ka obodo na obodo na-ezipụ ngwaahịa ma na-anabatakwa ngwaahịa bụ ihe kacha echi akwalite akụnụba obodo ma mee ka amata na ya bụ summit bụkwa ihe dị mkpa dịsie ike maka ịkwalite akụnụba nke steeti a ma hụzie na anya nwere olileanya na ya bụ summit ga-eme ka nnukwu mmepe bata n'obodo Anambra ya na Nigeria. Onye United Nations Resident Coordinator bụ Maazị Matthias Male kwuru na nke emeela ya ugboro 5 ya na-abịa Anambra kamgbe Gọvanọ Soludo bara ọkwa, ebe o mekwara ka amata na United Nations na-enekwa anya na ya na Anambra ga na-alụkọ ọlụ oge ọbụla. Onye minista na-afụ maka ụmụ nwaanyị bụ omebe iwu Uju Ọhanenye, onye na-anọchite anya World Bank nakwa onye Chairman Manufacturers Association of Nigeria nke jikọtara Anambra, Enugu na Ebonyi bụ Oriakụ Adachukwudozie zitekwara ozi ekele ha ibinye aka n'akwụkwọ nke nwa bekee kpọrọ Memorandum of Understanding nke Anambra steeti na ndị eji okwu ha agba izu nke gụnyere Afrexim Bank na ndị ọzọ ji ego achụ ego bụ ihe kacha pụta ihe ọ ga-emere ya bụ mmemme.